osisi ọbụla gburu mmadụ n'anya achọghị ya ndụ. Nke a dị ka igwe ọgụ n'ụkwụ n'ụlọ ọrụ. Ntị adịkwa. Nọbat na nwunye ya na-ehi ụra abalị, aka ewee pụọ n'ọnụ ụzọ. Nwunye Nọbat ewee gaa tụpụ ụzọ ka ọ mara onye dị ihe ahụ. Ihe ọ hụziri bụ nwoke ji egbe chido ya n'ihu. Nwunye Nọbat wee tie mkpu n'oke olu. Nọbat dị ya esi n'elu akwa kulie pụta ka ọ mara ihe na-eme. Ka Nọbat pụtara, otu onye yi efe ndị uwe ojii wee si n'akụkụ pụta tinye nwunye ya ịga n'aka, kama ọ ga-etinye onye ahụ bụ egbe ya bụ ịga n'aka. Nọbat a na-ajụ gịnị na-eme. Akpọrọ nwunye Nọbat tinye n'ụgbọala ha buru bịa. Nọbat wee sonye ha n'ime ụgbọala ahụ. Anyara hapụ nwa ha gaa n'ụlọ onye ọzọ bikwa ebe ahụ. Onye a bụ nwoke. Ha kpọrọkwa ya tinye n'ụgbọala ahụ kpọrọ ha niile gawa na steshọn. Mgbe ha rutere n'ụlọ ndị uwe ojii ka obi lọtụrụ Nọbat. O wee mara na ndị a bụ ndị uwe ojii na ọ bụghị ndị ya chịrị. Ọ marazi leruo anya ọ bụrụ na onye ahụ bụ egbe bụ Hensboy. Hensboy bụ street boy bi n'ogbe ha. Ọ dị rugged. Oge ọbụla ịhụ onye anwụ dị ya n'ọnụ. Ebe ọbụla a na-alụ ọgụ a na-ahụ ya. Nọbat gawa n'ụzọ hụ Hensboy. Ọ bụrụ na ego dị ya n'aka ọ ga-achọrọ ya. Hensboy ejiri ya hụ ya n'anya. Nọbat wee na-ajụ gịnị na-eme. Hensboy wee mepee ọnụ wee na-akọ ihe juru nkịta anya. Tupu Nọbat aga obodo oyibo, ọ hụrụ nwunye ya n'anya. N'agbanyeghị na ọ na-eme nwunye ya ihe niile, mana nwunye ya na-akpọ ex ya. Ya bụ ochie enyi ya nwoke. Ọ na-abụ ọkpọ ochie enyi ya nwoke, ọ na-ewe Nọbat iwe. Nwunye ya si ya we are just friends. Na nlụzide apụtara ex m bụ onye iro m. Ọ bụ ọkpọ n'ekwentị ọ bụ mazana. Anyị a na-ese okwu. Nọbat agba nkịtị. O were ya na ex nwunye ya bụ ezigbo mmadụ. Nọbat emegide nweta visa gaa obodo oyibo. Ọ nọ n'ebe ahụ na-ezitere nwunye ya ihe. Nwurila ya na ọ ga-akpọbata nwunye ya ebe ahụ n'otu ụbọchị. Ọ na-abụ o zitere nwunye ya ihe, nwunye ya were ihe ahụ nye ex ya. O zitere ya ego, okenye abụọ nye ex ya. O megide chọtara ex ya ụlọ n'ebe obi. Ex ya na-agazi oge ọbụla na-aga ahụ ya. Oge ụfọdụ ohie ehie n'otu izu ụka, ndị mmadụ a na-akụgharị ha. Ka ihe ndị a na-eme, Hensboy hụchara ha. O wute ya na Nọbat anọghị nso. Nwunye Nọbat bụ azụ anụ ụka. Ọ maghị onye nwụrụ n'ụzọ ya na-atụ. Ihe dị ya mma ka ọ na-eme. Ọ na-abụ Nọbat na-emere nwunye ya na-emere onye dị ya mma, maka a na-emere nwaanyị na-eme onye masịrị ya. Nọbat anọ n'ala bekee afọ 3, o wee kpebie na ọ ga-aga ịhụ nwunye ya ka ọ kpọbata ya n'ebe ahụ ka ha abụọ soro ozi ebiri n'ala bekee. Ụbọchị ahụ ọ bataruru ụlọ, ya na Hensboy chara n'ụzọ. O were ihe machi Hensboy akpa. Hensboy akpọ ya dede daalụ, si ya na emesịa na o nwere ihe ọ ga-akọrọ ya gbasara nwunye ya. Nọbat asị ya na nsogbu adịghị. Ha abụọ apụwa. N'echi ya ha abụọ ji wee hụcha. Nwunye Nọbat na enyi ya nwoke were chọrọ Hensboy wee gaa wee nye ya ukwu ego si anya gbagbuo Nọbat. Ọ sị ha na nsogbu adịa. Nwunye Nọbat agwa Hensboy na ọ bụrụ na di ya lakpuo na ya ga-akpọ ya n'ekwentị ka ọ bịa dịka onye ohi bịa gbagbuo ya. Hensboy sị ha nsogbu adịa. Ha ala nwa. Hensboy wee nọrọ wee na-eche ihe a. Kedu ihe ọjọọ nwaanyị ya ga-asị Nọbat mere ya? Wee kulie gaa n'ụlọ ndị uwe ojii wee kọrọ ndị uwe ojii ihe niile. Ndị uwe ojii mmadụ ole na ole wee soro ya wee gaa n'abalị ahụ. Ka ha n'ebe ahụ, nwunye Nọbat wee kpọọ ya n'ekwentị. Hensboy etinye ya na loudspeaker, tinyekwa ya na voice recording. Ndị uwe ojii wee nụ ihe nwaanyị a kwuru. Ha ewesị anya kwa aka n'ụzọ. Na ọ bụzi aka ahụ ọ kụrụ n'ụzọ ka nwunye ya pụtara ka ọ gwa ya ka o esi wee gaa agbagbu ya tupu nye wee tụtọ ya egbe. Na ya bụzi ihe ahụ mere n'abalị ahụ. Nọbat eghe m ọnụ oghe. Ndị uwe ojii wee tinye Nọbat kọọ rekọdịn ahụ. O wee bụrụ na olu ahụ bụ olu nwunye ya, agụgụ adịzie ya. Nwunye ya ekpudo ihu n'ala maka na ọ na-abụ ikpe m ọnụ agba ehuru. O wee bụrụ ka onye Nọbat na-ata abụ n'obi si ata abụkpọ ya anya. E wee junye nwunye Nọbat na enyi ya nwoke. A sị na ha chọrọ ha gbuo ya. Ha ewesịrị ego ya na ihe niile o nwere gaa na mba ọzọ bido ndụ n'isi. Ajọ ya nwere ihe ọjọọ nwoke a mere ụnụ. Ha sị mba na ọ bụ ihe chabara ha anya. Akpụrụ ha abụọ kpụba n'ụlọ mkpọrọ. Nọbat akpọrọ Hensboy jụọ ya ọtụtụ ihe gbasara ya. Ọ bụ oge ahụ ka ọ chọpụtara na ọnọdụ tinyere Hensboy n'ọnọdụ ahụ, na ọ bụghị ajọ mmadụ kama ejiji ya etu o si akpa agwa mere ya ọ dịzie ka ọ bụ ajọ mmadụ. O wee gbanwee ndụ Hensboy wee ruo taa. Hensboy anaghị eji Nọbat egwu ihe ọ na-akpọ ya dede ọ gị nwa mere m ihe mbụ taa, aga m echefu gị. Gee m ntị, ọ bụghịkwa ex niile dị njọ, mana nwunye gị ma ọ bụ di gị tọ na-akọ akụkọ ex ya. Ha abụọ ka na-akpa n'ekwentị. Ị jụọ ya ọsị gị na ex ya abụghị onye ire ya. We are just friends. Hikwa asaa n'anya mụrụkwa anya maka oke anaghị erikwu ihe onye mụ anya. Ekwekwara ka otu mkpụrụ akwụkwọ ifunahụ gị n'ọkụ. Mmadụ ibe gị na-akpara gị narahụ, ọkachasị ma ọ bụrụ ịlụrụ onye kpa nwa n'aka. Ụfọdụ n'ime ndị a anaghị echefukwa ex ha, mana ịsịkwa na onwe ihe o mere mgbe o menwezie ka ị ga-ama na ụkwara na-akwa enwe na akwakwa osisi ọ nọ n'elu ya. Ntị adịkwa. Ya gazie.